Okay. Ndewonu. Anyị abịakwala ọzọ n'ụbọchị taa ịmụ asụsụ Igbo. Ana m anabata mmadụ niile ị na-abịa ebe a. Oh, TikTok King, kedu ebe ị nọ since? Nna ị na-aza abịa klaasị. A ga-achụkwa gị n'ụlọ akwụkwọ. How are you, brother? How are you? Daalụkwanụ. Appreciate everybody. Dịka unu na-abata ka anyị na-atụsa ozi a mee ka ndị mmadụ mara na anyị na-ebe a. On TikTok, on YouTube, on Instagram. Please, let's share. Usekwu Foods, thank you. Daalụnụ, unu na-abịa, unu na-ekesara anyị ozi a, na-enye anyị. Wow, thank you. Na-eme ka ndị mmadụ mara na anyị ebidola. Taa anyị nọ na Instagram, YouTube, and TikTok. Yeah. Thank you, everybody. Let me share a little bit on WhatsApp. Daalụ mmadụ niile, please let's share the live. Let's share the live. Taa bụ ohere ọzọ anyị nwere iji mụọ asụsụ Igbo, karịchasịa ka esi ede. Nke a bụ isiokwu anyị na-ele anya kamgbe izu ole na ole gara aga. Been wanting to correct a lot of things that are going wrong, that are not going well in terms of writing Igbo language. Ya nwa ka anyị na-amụ n'ebe a. Ndewonu. Nwada Sally, daalụ. Biko ka anyị kesaanụ ihe omume a, nkụzi a, ka anyị kesaa ya nụ.